ọkụ ndị ọrụ bịa n'ebe a. Chairman of the, Anyị enwere oge. the planning committee chairman, please come. We need to have me. Dangote ndị Igbo. Biko, kedu ndị ọrụ, kedu ndị ọrụ ha na-arụ ọrụ mee ka mmadụ jesie ike. Oke buru ọjị a, buru nke a. Bujela eze ndị bụ aka n'ebe a maka na ezi Igbo bụ ọjị. Va donner le kola, le roi de Bouaké. Mgbe nwanyị na-abụghị ihe ga-agala. Mgbe nwanyị na-abụghị ihe ga-agala. Mgbe nwanyị na-abụghị ihe ga-egola nwanyị bụ ihe. Chen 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 chen. Ọgbatagbara Igbo nere onwe ha chen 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 chen. Chen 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 chen. Chen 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 chen. Mesdames et messieurs, Ọgbatagbara Igbo nere nous onwe ha. saluons Biko, bịa n'ọrụ ọjị, ọjị bujelu ezi Igbo na Pokwe. Ezi Igbo na Kokodi. Ezi Igbo na Pokwe bụ Chukwu ji ife. Ezi Igbo na Kokodi kemgbe n'aka agụ. Ezi Igbo na obodo Mgbe nwanyị Ọkụnaka. na-abụghị ihe Ezi Igbo ga-agala. Nakuru. Mgbe nwanyị na-abụghị ihe ga-agala. Mgbe nwanyị na-abụghị ihe nwanyị bụ ihe. Nous sommes à la cérémonie de présentation. Ezi Igbo na Yokubo. Ezi Igbo na Obi, ezi Otubo anyị. C'était les rois de chaque commune, c'est-à-dire le Togo, le Mali, le roi de Bujele ndị kabinet. Bujele buru onye ewu ọmụmụ. Bujele ọchịagha n'ike mgbe ọjị. Na onye isi ndị echichi agụ chọrọ ya ebe ọ nọ. Nicolas Passepartout et chacun doit en goûter. Ee, bịa bịa na o nwere kwadodu. O nwere ka esi eme ihe.